No. No. Biko ejumewere were ekene ma ndị mma ma ndị ụlọ mana oyo ndị akụkọ anyị taata maka eri ji ka anyị na-akụ ya n'aba anyị biko olu na-asọ na mkpọtụ olu ebe a mee ọhamadike ndị ụlọ gọọmenti na ndị suwede na ya tọrọ mkpọtụ anyị were mmasị anyị na-eme biko dịka m bịa na mbụ ebe mụọ ji bifo anyị bata n'ụlọ moto a na-anya anya o siri aka na nwa na-ekwu maka ya egwu ọhamadike ana igwe na ndị otu ọ ezi izi anyị ga-eje ka anyị kpọọ oriri dị ya biko aka na agụkwa ọzọ na ọbụrụ bụ ọsọ na ha pụtara ozugbo ike anyị jere obekwa anyị chebe asị ga m bịa nọrọ wee witness ezigbote ife nwanne anyị nwoke nna m ochie na-eme nọọ ife na-adị mma n'obodo ga na-eme ndị nwere ego ka na-asụpọtụkwa gọọmenti otu ọbụla ọ dị imechaa ịnwarata ya ụlọ akụrụ ụlọ ọ ga-abara gị so ọmalike kpọm wesi ka mena elu unu wee na-asị na ife niile anyị ga-eme taata ga-abara ndị akụ bara ndị Anambra steeti niile ife ị na-eme taata bụ ezigbote ife ga-abụ an exemplar leadership ndị ọzọ ga na-emulate ma anyị na-eme ya o wee bara anyị iche niile anyị wee na-asọ ga-adịrị gị mma ihe bịa ka nsọpọtụ ọdụ gị ụlọ amalike agagara eme unu Lónìí onye ndozi lónìí o si na chi n'ọcha ndị ọgụ ekele m ụlọ agụmụgwọ m ekele m ụlọ ọgbawa Amadike anyị Igbo ba n'ọcha igwe obodo anọ ịwasịrị ọ ga-adịrị gị mma iwe maka na ịkpụrụ okwu eze na-ebizi aka n'azụ maka na ọmadị ha na-eji mmadụ aka n'azụ ka n'azụ ga-adịghị alọ kama n'ihi bie m aka n'azụ a na-ekele ndị nọrọ eze n'ebe a nwanne ya bụ chairman ọdụtụtụ a na-ekele gị na-ekele onye ndozi na-ekele chairman na-anọcha local government ụtọ ọha anọcha ịna-eme mma kacha ya ọfụma na-ekele Tochukwu ACC akụnye nwata egwu nke mbụ na mbụ na agụaya na anọcha Tochukwu ahụ ekele gị ịna-esi gị ike ọ bụrụ ndị bụ ijide uru ebe ndị mmadụ na-ewere ebe nọ agọzila gị ana m ekele ndị isi niile ma chairman for market new pass ọnwanne nwoke n'ihu a ọ na-aba anyị chụọ nta ụda ihe bịa ma nsọ ọ ga-adịrị mma na-ekelezi DPO anyị na-ekele ndị ọzụzụ kpata ụlọ ọzọ bara igbe otu nsogbu Assistant Commissioner of Police Anambra State. Assistant Commissioner of Police correct na-ekele ndị mara gọọmenti na-arụ SSS and SS n'ebe a na-ekele ndị ejikere niile n'ebe ahụ a niile ọkanyasị ndị kpatara ndị ncheta ịka nọ n'ebe Benin nwee ndị ndụga akụ nwee ndị ọganihu elekere abalị na-elecha mma wetu maka ezinụlọ niile mma a na-ekele nne mụrụ Tochukwu Honorable Virginia Ezisi kede ebe ọ nọ ya na di ya jiri Ezisi brọda a na-ekele ọnụrụ ndị a bụ ndị a na-eme na-aga ọhụrụ ọhụrụ Okoche Kọtịn
tòtùkò wee kawa ọwọ́ rẹ̀ ti di kọ́sì wee nwa tòtùkò ya rẹ̀ bàtà so a lè kí ihe na nna ihe mụtalụ akụnye nwata egwu ọwepụta na azụ wa ya na-akpa gị esi emebe nke ọ na-eme o mere arọ gara aga ọkụ mere arọ gara aga o wee kachikwa arọ ọnụma wee rụzie omena oge onye mgbe a na-agụ ka ndị ga-aba onye mkpọrọ na-amụta ọ ga-adịrị mma esi eto gọvanọ esi eto gọvanọ Omelulu Junior ọdún ka mgbe ya ọba ọ ga-adịrị mma wee tụrụ ihe a na-arụ mkpọrọ ụwa bụ agụrụ ya n'egwu onye ya n'egwu n'abalị Krismas obodo kọrọ nke a abalị Krismas gbara ndị ụmụnna gị ọrụ bọọlụ onye mata akụ ya na ụlọ eleta ụmụnne na ụmụnne ya akụnye nwata egwu ndị na-eme na-azụ azụ nke ime arọ gara aga o wuo ewu ewekwa ndị kachigbara ndị nwekwa nke arọ ọmụma isi nkelecha gị ekele ụmụnne na nna gị maka ọ ndị na nna na-akwado nwa ka onye ndị mmadụ ibe ọ bụrụ na bezụlọ my other brothers support, but Munde Mundos and the village of the motorcycle and all this. Okay, yes. And na ndị ọrụ na-akwadozi ibe atụlọtụ egwu na-eme tata ọ ga-adị ụlọ nke anyị ndị mama ndị na nna ọnụ ibi na-eme dị mma ọ nyere ndị mmadụ aka ka ụrụ na-eme ibe a ekere ma keke ma moto n'oge gara aga tata moto na-akọ atụle moto gotoro moto na-abụọ nwanne nwoke gote ofu moto ọ dịkọ nwanne ya gotara meshin na-abụọ ọmọdé wọn yóò tẹ ẹ̀kọ́ lọ tó bá tó ibi nà ẹ̀mẹ́ ìdíkẹ́ bá wọ ama kíkà ìmẹ̀ kẹ́ bá yípa lọ òde ní wọn nà ẹ̀mẹ́ làbẹ́ bá nù nọ ìmẹ̀ yẹ ta lọ ìwé tí mú ọkụ ewu ndị egwu ọmọ fẹ́ bá ẹ̀fá fún ìzọ náà ibi nà ẹ̀mẹ́ dị mma ị na-achọ nna gị ka ọ karịa àwọn náà ti ndị ọkọ Chineke nyere aka have been able to do that. All that I know. Now, we need to remind me. I'm never now woman. I'm now senator. One of the workers are saying, you know, I'm never the Malayan man. I'm a good man. But the good man. Over the 18th August, we didn't make Malaka to my own Malaka. Oh, we didn't know. Scholarship from Malaga, 70, now 70 to the university now in September. Other farmers, they will come again, estimate more and I let you at the but say you are all try work and only to well. That I one of the time they never take you teacher. They try to say I'm trying to know I be after that. So I do what they do, I do. Wọ́n ti wọ́n lé mẹ́ka nínú ẹ̀mẹ́ ká nínú àkọ́ ọ̀yọ́ ọmọ akíní wọ́n ti dúró ayọ̀ ọ̀yá ayé ọmọ. Jìsí ike ẹbí ṣe wò tí wáyé nà ẹ̀rọ ndé bọ́ọ̀lù ọmọ akọ́ ọ̀yá aka. Iwọ́n tó ìfọ̀wá ìdí abata arọ ọmọ na-abịa ìlú ẹ̀mẹ́ ìdí ègbé ẹ̀yẹ Chineke ekele. Na kí ìbẹ̀rẹ̀ mẹ́ àti ìkànnà àdọ́gbọ̀ yìí náà ẹgbẹ́ láyé bá káyé nìkan ní ẹgbẹ́ wà ní ilé ìlú ọ̀rọ̀ wọn. Ilé ní ayé bùkàsì láyé jẹ́ káyé kọ́ ọ̀tọ́ náà. Ayé àdọ́bí maka na ní àdàdé ní ìpìlẹ̀ ẹ̀ṣẹ́ mú pẹ̀lú. Ẹ̀jẹ̀ ẹ̀jẹ̀ kọ́ ló bá lóko ẹ̀mú mà. Ọ̀nà kò sí láti òkè rẹ̀ ìyá kọ́ló nàìjíríà náà Jesus. Igwe ga na-egozi ekpere
But if you get to see the look me, you know what I'm not going to do. Why I don't know who will do. Who are you doing? I can't do it. All I will say is that I don't know what I'm doing. All I can do is I will not start from my new. Oh my God! Mono. Yeah. Zuono. Yeah. O mono zuono. Ibe. My chairman. Oh my God. Ayo. Ike ga nuru bozo. Owo ifedulu. Because my reverend father, all protocol observed. Because it's my family that I Madike na Honorable Zewanko Ayendozi, welcome. I still know na Barangitako, Kitako village pier. Take you Bunamo, Epidomia, Umunemo, in the village. When I've been on my brothers in the village, not my village brother, they one. Then my brothers in the village must not one the guy who, one of the motorcycle, one of them they are, Martin Edimobi. Now the motorcycle, if you support. Owulo 100,000. Owulo, chairman with 100,000. When money get the Or 450,000. So many, and so many like that. So I have so many consolation prizes. Last year, I had a motor about motorcycle. This year, I had 3 vehicles, 3 motorcycles, and about 100,000 consolation prizes too, and other ones from other brothers in the village, supporters in the village. So I may be I got a new opportunity and I don't know laws of Gambia. Because when we don't hear my aim, it's just to reduce crime from the youth. Only you have more attention here. The time of your crime will reduce. That's just my aim. How many hundreds people come I'm not only 3 beneficiaries. Secondly, here color because it's for the competition. At the end of the day, open you win. It will serve you till the next farming season. 100 pieces. Because the idea is they got at least 100 tubers of yam when they qualify for the draw. So, Ekelemo, Umagabani, Kasi Amasim, we did put the Fuji Daba. You know, one more. Because they were a committee. Supervise there. Where your Honorable Jose Wanko and Senator Victor I main road or terminate here from the main road down to others. I had a gamus here on the United States. When I young now and get out of Waka corner, all of me here, the line. I young to put out address time over here. I won't have to do that because I want to Jika corner where your line government over here and that road will remain appreciated. And when I say that I am not here, we will opportunity when I go. I go to the of my New Year also. When I go, you get a call, say more your own because New Year Johnson, Manosa, Sepaquiano, when I began. No, thank you very much. And all of brothers. If we do not have to make what you know of that, if we can go, as a map, Make it happen.
ndị nkịta akụ ekene ụlọ ọzọkwa Amadike. n'afọ a chief Tolugo SCC onye nke Chineke kpọlitere na nkịta akụ ka o lote ebe Chukwu kwuru ya ọ na-eme ife ga-eme na nkịta akụ na-aga n'iru n'afọ ya ka anyị nwa gbakọrọ ebe a na igwe agụrụ onye ndozi onye nke na House of Reps na Ignatius na local government chairman Ọfọ na Assistant Commissioner of Police ebe a ala Igbo so anyị na-enwe aṅụrị wee na-asị na anyị na-ekele dị ikpe n'elu asaa ọ ga-adịghị mma nwa bụ Amadike Agụrụ na-anọchite anya ndị etiti Anambra n'ụlọ ebe a na-eme iwu na Abuja ọ bụ dị aṅụrị ka ndị adọbi ụlọ ọnwa amachiri wee sị na onye ọrụ na-abatazi n'ebe ndị nkịta agụrụ agbakọ na aja na-adịghị n'ọba wee na-atụkọchiri ka ọrụ onye nwere ebe a ji ihe ejiri dozie ebe a ego ọrụ tiri ebe a na Chineke ya akịrị mmadụ bụ nwadị n'aha Jizọs wee wezie otuto na-enye Chineke onye nyere gị ngọzi ndị na-ebe etu a na-akọrọ gị ụlọ ọnụnwa onye ọrụ site na ọrụ na-agafe aja mmadụ na shuye aja mmadụ akwụkwọ ụgwọ aja mmadụ ya aja mmadụ ya n'ọba onye ga ọbụla nwa aṅụrị n'aha Jizọs onye nwanyị Anabọ Igwe bichiri ụzọ na ọzọ Edimobi ọ gbapụtagasịrị ife onye ndị a Pita Ọchọmma Owulu weta kash ọfụ weta kash na ndị ọzọ wetegasịrị ife iji wee kwado ụmụ ikorobịa ka ha baa ụgwọ na ije n'azụ n'ogologo ka m sọsọ gị. Thank you so much. ndị nkịta akụ anyị kere kwuru ọzọ n'ihe ọma na-eri n'azụ anyị ejego uge ụdọ onye katazi ebe ọwata ọwa azụ ụkwụ n'aja n'ama ndị nkịta akụ adị ebe a nke agba nke abụọ bụ ibe eji akwado ndị mmadụ ka ha wejikọta ibe a ga-eri moto na-atọ dị ebe a motosaịkụl ịtọ dị ebe a akụkọrọ etu otu ote ndị oche asịra na ebe a otukwe akụnye nwata enwete moto na-akpọ nwanne nwoke nweta ofu moto ndị Anaboli ebe a dị ọzọ Edimobi Igwe obibi ụlọ wete mechin ofu ofu owede ịtọ owuwe ego ote 100,000 ndị tụrụ ego ele enyi ekwuru a na-azụzi ndị wetere gị azọ arọghị na-abịa onye ọzọ aba mụ na onye mmezi ekwu na a na-abịanụ na anyị ga-adaba n'ama ebe a abụghị ndị anyị na-emegbu ebe dị iche iche mana a na-abịa na ga-agbakọ a ga-agbatịrị anyị dobere ga-akpa aba isi anyị wetara nke ọzọ bụ na ọ chọrọ maka eme ka ọ gbalụ maka oge ndị agụrụ gbakọ na ụdị egwuregwu dị na St. Peter anyị jere ebe ahụ onye ndozi ya nyechara ụlọ onyinye ego enyere m 2 million bọsama nyebe ego iji kwado ndị akụrụ akụkwa nkwa dozie kwere nkwa ya ga-eweta ego ejide efens eji egbu aja okirikiri ebe a ga-arụbara si mgbe ọ rụkwara nkwa ya ga-etinye na bọjetị oge ahụ anọrọ na sineti onwere ọkwa mkpere mana ekwu 2 million nye kash orukịta mgbe a na sineti kwuru bọjetị a na-eme nwesị na mara bụ etu a na agụnye eketa oke dozie etinye ego eji egwu ogige ama 29 million na bọjetị anaghị approve
nọ n'ebe ahụ wee marakwa na ekwesịrị ya ga-alụ ebe ahụ n'obi igwe wee kpọọ PG Agụrụ Ochendo anyị bịara kpere si akere nke a ga-eme ọgba nọ nwere nke mere nwesịa ego ka a ga-ejere ya ọsịna 20 million ga-alụchi ya ntinyekwa ya 20 million na budget ụlọ dozie ebe a tinyere 49 million naira na maka ndị Agụrụ nke tinyere ebeghị advertise maka ịrụ ya nke dozie ugbo ofu ụgbọ ahụ oge na-adịghị anya anyị abịa bọọlụ ndị ahụ ebe ahụ ụtọ esi kwụ n'aka anyị na-eme n'aha Chineke onye nke pụrụ ime niile n'ike ndị oge ahụ ke ndị nkịta akụ ke nne m na nna m ndị mụtara unu na anyị ọrụ ndị ọyị na ndị ikwu ebe a anyị na Chineke udo maka mbụ na agbara maka ọdịmma ndị nke ndị mmadụ ndị ọzọ wee na-asị na ebe o si wetụrụ nri ya na Chineke ekwe ọdụ na mmadụ kwuru mmadụ wee na-asị na ndị a ga-ebunye ụgbọala na aba na-ada n'ụzọ ndị a ga-ebunye ọgbatumtum ahụ ụlọ ya ada n'ụzọ onye ọla ga-eji kpata ihe ọ ga-eji were nyere ezinụlọ ya aka moto n'ụwa anyị gasịrị ebe a agakwara ọzọ a ga na-ama atụ etu esi ike wee jụọ ndị mmadụ wee sị ọ ga-abalị onye nyere uru mana onye wetara uru ka Chineke gọzie mmadụ niile ka na Kristi nwe n'anya anọzi ebe a beautiful ife na-eme na nkịta akụ n'ụbọchị taa anyị na-ahụ na-ekwesịrị ilu udo Chike Agba anyị na-ekenekwa gị